Ndị be anyị ekenekwa m, ndewo. Aha m bụ Dr. Ogechi Sylvia Eze. N'ọnwa Septemba anyị na-eme emume ihe anyị na-akpọ na bekee Suicide Prevention Month. Ya wụ ọnwa anyị na-ekwu okwu maka mmadụ igbu onwe ya. Ihe a wụ nnọọ nnukwute nsogbu. Otu obodo anyị si dị, obodo anyị wụ Naịjirịa ma ọ wụ steeti anyị nọ, ndị mmadụ na-adị ekwukebe maka ihe a, maka na anyị na-ahụ ya ka ajọ ihe ọjọọ ashịrị gbakwa ute. Onyekwanụ ga-asị ka o gbuo onwe ya? Onyekwanụ? Ndụ adị ụtọ like this, ndụ awụ ihe nsọ, ndụ Chineke nna nyere mmadụ, onye ahụ asị ka o gbuo onwe ya. Mana ọ na-eme ọsọrọ anyị ka anyị kwuo maka ya, ọsọrọ anyị ekwula maka ya. Ọ na-eme. Anyị cheta akwụkwọ Chinua Achebe dere wo Things Fall Apart. Unu chetere na Okonkwo gburu onwe ya, ewere ya lufuo n'ajọ ọfịa maka na o gburu onwe ya. Anyị kwesịrị na-ekwu okwu maka ihe a, ị na-egekwanụ ntị maka ihe na-eme ka ndị mmadụ nọrọ ha si ka ha gbuo onwe ha. So na bekee a na-akpọ ya suicide. Aga m ekwu ihe na-eme ka ndị mmadụ nọrọ otu a ha wee si ka ha gbuo onwe ha. Ihe abụọ m ga-ekwu maka ya wụ sign ndị mmadụ ga na-enye ga-eme ka ịbịa dịrị worried, ka ị mara that onye a chọrọ igbu onwe ya, because mmadụ mara the sign, ha marazi si onye a niile ka enyere ya aka. Ihe atọ m ga-ekwu maka ya wụ ele ihe ndị anyị ga na-eme ka anyị gbochi mmadụ igbu onwe ya. Ihe anọ m ga-ekwu maka ya wụ otu anyị ga na-enyere aka. So ihe anọ. So ihe mbụ, kedu ihe wụ ihe ga-eme mmadụ nọrọ ọsị ka o gbuo onwe ya? Enwecha ọtụtụ ihe. Nke mbụ wụ ihe nọ mmadụ n'ahụ, na bekee kpọ ya individual factors. Ọ bụrụ na onye a nwee ọrịa ụvụrụ ọ ọrịa echiche, ihe anyị na-akpọ na bekee mental health problems, dịka ọrịa ịda mba depression, ma ọ wụ onye na-abịa like this, ọ nọrọ ọ na-ahụ ihe ndị ọzọ na-ada ahụ, na bekee na-akpọ ya hallucination, ma ndị ga-anọ like this ha na-ehizikwa ụra ọzọ, ma stress. Ihe ndị a niile ga-eme ka mmadụ nọ like this, ụwa agaghị ada atọzi ụtọ ọzọ, ọsị gịnị ka o gbuo onwe ya. Ihe ọzọ wụ mmadụ nwere ọrịa bịa nọta aka, dịka ndị nwere kansa, ma onye nwere fracture gbajiri ọkpụkpụ, ọ nọzie na orthopedic, ma o nwee ike ịgazi ije, ma mmadụ nwee stroke. Ihe ahụ ọ na-emebu na mbụ, ọ da emezikwa ya ọzọ, ọ bịa na-enwezi ihe mwute. Ihe a na-ewute ya, ọ bịa nọrọ 3 months 6 months, ọ na-enwetezi onwe ya. Ihe ọzọ wụ ndị nwere stress ma financial problem, ego adịghị, owu ihe a na-agụ owu sa gị ị ga-amara ihe, anyị bịa na-agụ ya na-achị ọchị. Enwe ndị nọ na ihe isi ike, ha amaghị ebe ihe a ga-eri, ebe ọ ga-esi bịa. Ndị nne na nna ga na-eche echiche ego school fees, ma ndị a chụrụ n'ọrụ ha bịa nọ like this, ego adịghịzikwa. Ihe ọzọ wụ ndị na-ese ihe a na-ese, afịfịa ma ndị ndị na-aṅụ ihe a na-aṅụ, ha ṅụchaa like this, anya ha bịa nnọọ isi atụgharịwa ha, ha maazịkwa ebe ha nọ. Ihe ọzọ wụ ihe dị oke mkpa, nne na nna, biko ka anyị marakwa otu anyị ji azụ ụmụ anyị. Ama m na-enwe ihe wụ discipline, iwepụ ajọ ihe na nwata, mana ka anyị na-agwa ụmụ anyị okwu dị mma. Okwu ọjọọ ahụ niile na-agwa nwa gị, otu ahụ ọ dị ntakịrị, ị ga-asị ọkwa o telite ya echefu ya. Ọ bụrụkwa onye ọbụla na-echeta ya. Enwe ndị ga-anọ like this, ha bịa na my clinic na-agwa m, dọkịta, makwa na nne na nna m nọ na-akpọ m onye iberibe. Nne na nna m ha si na adị ihe m ga-awụ n'ụwa, na aga m anwụ, akpọ m nke akpọ m nke a. Okwu ahụ niile a na-agwa ụmụ anyị ha, a na-echetakwa ya. Ị ga-ahụ nwa gị, ọ grajuetela, mebi ọ bụzi lọya, bụrụ banka, bụrụ ihe ọwụla ọwụ, ọ nọ like this, ọ na-asị, hey, awụkwa m onye iberibe o,
awụkwa m onye ọjọọ, awụkwa m onye ohi, because of okwu ahụ niile nne na nna gwara nwa. Chetakwa that nne na nna wụ the first authority nwatakịrị ma. So ihe ọbụla isi n'ọnụ gị wee kwuo ya ka nwatakịrị ga-ekwete. So ka anyị na-agwa ụmụ anyị ihe dị mma. So akọwatala m ihe factors, individual factors, ya wụ ihe nọ n'ime mmadụ ga-eme ka onye ahụ si ka o gbuo onwe ya. Ihe ọzọ wụ relationship, ya point number 2, mmekọrịta mmadụ na mmadụ ibe ya. Enwe ndị ga-awụ alụmdi na nwoke, alụmdi na nwaanyị ha emebiela, marriage breakup, ma nne na nna ga-azụcha nwa, nyechacha nwa ahụ ego niile n'ihe niile, nwatakịrị ahụ ekunye si na nne na nna ya wụ amoosu, ya na ha ada emekọzi, ihe ahụ na-agbawa obi. Ma ọwụ ụmụnne na-ada ekwuzikwa ọzọ, enwe some people ihe ahụ na-ewute, nwekwa some people ọ gbasaghị ha. So ihe ndị a na-ewute anyị, na-ewute mmadụ, ka anyị mara ebe anyị ga-asị mba ozugokwa maka my mental health, maka echiche m. So ekwugo m maka mmekọrịta mmadụ ibe ya. Ihe ọzọ wụ community, obodo. Otu ndị mmadụ si eme n'obodo, enwe ndị ọwụ ga-eshi obodo ọzọ bịa n'obodo, ndị mmadụ na-asị onye awụ onye ashi steeti nke a, onye awụ oshi na family nke a, anyị na ha da emekọ. Isi ka ị gaa ahịa, mmadụ achọghị resi gị ihe. Isi ka ị gaa jee banye moto, onye ọbụla si na moto ahụ rituo. Anyị na-eme mmadụ ihe akwa mmadụ ibe anyị o, na-adịghị ihe ọbụla o mere gị, anyị na-eme onye ahụ ka onye ahụ ọwụ ọ na-esi isi, onye ahụ ọwụ ekwensu, na-adị ihe mere gị just because ị nụrụ si onye a shi ebe a, anyị na-eme ya ihe a na-akpọ na bekee discrimination. Ihe ọzọ na-ebute problem na obodo wụ obodo na-enwero ụlọ ọgwụ ma ihe anyị na-akpọ counseling services, ya wụ ebe mmadụ ga-aga jee kwu otu ihe shi dị ya n'obi. Enwe som ụlọ ụka na-awụ mmadụ bịa ihe mewe gị, inwe onye gị na ya ga-ekwu okwu, onye ahụ ekpere gị ekpere, ma ọ gwa gị gaa jee hụ doctor, things like that, counseling. Then ekwugo m maka factors, ihe ga-eme ka mmadụ si ka o gbuo onwe ya. Elekwanụ sign mmadụ ga-enye ka anyị bịa mara that ihe a abụrụzikwa otu onye a na-eme. Number 1, mmadụ bịa ahụ ebido gbakashiwa ya too much, ọ dịghịzi ụra, otite like this, ọ na-ama ụsụ, okunye, ọ na-asị na nnọọ ahụ ndọkashiwa. Ihe ahụ warning sign, onye ahụ adịghị calm, ọ adịghị relaxed. Mmadụ bịa ọ na-ekwu maka otu ihe, maybe onye ahụ dara exam, ma ọ achọla anya ahụ n'ọrụ, onye ahụ nwee ike iwu that enyela ya ọrụ ọzọ, mana onye ahụ ka na-ekwu maka ọrụ ahụ achụrụ ya, ya wụ onye ahụ ka bi in the past, ọ ka na-ekwu maka ihe mere many years ago, otu ihe ọ ka na-ekwu maka ya, gị ma na ihe ahụ ka na-ewute that person. Ihe ọzọ wụ onye nọrọ like this, onwe enyi, onwe neighbors, ma maybe onwe neighbors, ndị neighbors ya da atụpụ ya ọnụ. Enwe ndị nọ n'ụlọ, ha nọ na di, ma ha lụrụ nwunye ha da atụpụrụ ha ọnụ, ụmụ ha da atụpụrụ ha ọnụ, ndị ha na ha bi ha da atụpụrụ ha ọnụ. Onye adịrị isolated, anyị na-akpọ ya being isolated in the midst of people. Ihe ọzọ wụ onye bịa ọ na-ehi ụra oke ụra, o hiri ụra n'abalị niile, tetekwa n'ụtụtụ ịkpọta ya ka ọ bịa rie ihe, ya erie ihe, gacha na-ehikwa ụra, hiri gawa. Onye ahụ ịjụ ya kekwana ihe mere iji ehi ụra na adịzi, ha sị na ike ụwa agwụla ya, ọ chọrọ ihi ụra. Onye ahụ nwere ike higide tete one day like this, si na window mafu, ma ọ pụọ n'ụzọ moto akụrụ ya. Ihe ọzọ wụ onye nọrọ ọ na-ebido sewa afịfịa too much, onye na-ada esebu before ọ na-ese ya. Ihe n'ime afịfịa nwee ike ime ka imebi ụvụrụ mmadụ. Onye ahụ agaghị amazi ihe ọ na-ekwu, onye ahụ agaghị amazi ebe ọ na-eje. Ndị ọzọ na-abata n'ụlọ n'abalị, onye ahụ na-ekwe ka eje n'ụzọ tila enwe onye ga-akụgbu ya. Ma ndị ga-abịa like this, ha maazị na moto na-abịazi, moto akụrụ ha. Ma ndị ga-awụ ha esecha ihe ha, olu ga na-agwa ha gaje mafu from the window because of afịfịa. Ihe ọzọ wụ ndị ga na-agwa gị ha chọrọ igbu onwe ha. Enwe ndị ga-asị n'ọwa onye ahụ na-esi ike attention seeking, onye ọbụla gwara gị na ọ chọrọ igbu onwe ya, ekwesịghị iduru onye ahụ ọdụ
jụọ ya ajụjụ. Anyị na-akpọ ihe a suicide assessment risk. Aga m ekwu ya na njedebe. Ihe ọzọ wụ onye na-eme plan. Ọ gwa gị n'ogotela egbe ma ọ n'ogotega sniper, ma onye trial before igbu onwe ya. Ụdịrị ndị ahụ ndị anyị na-akpọ high risk. Ọ na ha emego ya before, ọ ga-emekwa ya ọzọ. Eleni ihe ndị anyị ga na-eme igbochi mmadụ igbu onwe ya. Anyị nwere ike ime ihe ndị a n'ụlọ anyị nwere ike ime ya with ndị enyi anyị nwere ike ime ya na school, anyị nwere ike ime ya n'obodo. Nke mbụ, anyị ga-eme ka ndị mmadụ na-ekwupụta okwu. Ọ bụrụ mmadụ si na ọ chọrọ mechie ọnụ, ekwula maka ya, ada onye chọrọ ige ya ntị. Mmadụ na-ekwu na enwe ihe na-ewute ya, ada onye chọrọ ige ya ntị. Onye ọbụla asị hapụ onye ka ehi, God forbid. Yes, Chukwu na-ekwela ka o mee, but anyị wawu mmadụ ga-asịkwa ya emekwana. Onye a na-ekwu okwu, mepee ntị gị, gee ntị. Ị na-egekwa ntị, ọ bụrụkwa ịbịa gee ntị ka ị were ya gaje kọwa ashịrị, were ya gaje kọtọsị mmadụ bịa mepe obi ya wee gwa gị ihe na-eme ya, i were ya jee wuru nnọọ akụkọ ụwa. Ihe adịrọ mma. Ọ ga-eme ka onye ahụ sị, ngwanụ ọkwa m gaje emepe ọnụ mgbe gwa gị ihe na-eme m, i werezi ya jee kọtọsị m. Mba, ka ndị mmadụ dịrị free ikwu ka ọ na-eme ha n'obi. Ihe ọzọ wụ ndị nne na nna, ka m jiri kwuo na mbụ, ka anyị na-ejikwa n'ụmụ anyị ịhụnanya. Ụmụ ịmụkwara mụpụta n'ụwa. Unu makwa na enwe ndị na-achọ nwa, unu makwa na enwe ndị na-ekpe ekpere ka Chineke na-nye ha nwa. Unu nwa mụkwanụ nwa, ị nọ na-akpọ nwa gị iyi ụtụtụ abalị. Ọ dịrọ mma. Ihe ọzọ wụ anyị ga na-ekwu okwu n'ịbụ n'ụlọ ụka. Enwe ndị na-achọrọ ikwu okwu maka ihe a, ndị mmadụ aka na-egbukwa onwe ha n'ime ụlọ ụka. Ka anyị mara ka anyị ga na-emekọrịta with ndị mmadụ. Ihe onye na-ata ahụhụ bịa jụọ gị ihe, ọ na-ịma na ịmanyenwu ya aka, mana ịma onye ga-enyenwu ya aka, ịgwa ya jekwa ebe a, lekwa ebe ị ga-enweta help. Ihe ọzọ anyị ga na-emewo, anyị ga na-eme ka ndị eshi bata bịa n'obodo anyị, ka anyị mekwanụ ka ha dịrị welcome, ka anyị mepere ha ụzọ, ka ha nọrọ mara that anyị wụ gịnị, otu ihe anyị na-akpọ humanity. Anyị wụ ofu, anyị wụ nwanne. Anyị ga na-emenụ ka nwanne. So ekwugo m maka ihe ndị anyị ga na-eme igbochi mmadụ igbu onwe ya. Ihe ọzọ wụ kedu otu anyị ga na-enye aka. Ekwugo m ya na mgbe m kwuru okwu, anyị ga na-ajụ ndị mmadụ ele otu ị mere. Ọ bụrụkwa ele otu ị mere, onye aha na-ekwu ka ịchọta ihe ị ga-eji wee kọọ ya ọnụ. Mba, ka anyị mepekwa n'obi anyị, ka anyị marakwa data onye ọbụla vụkwa problem na-agagharị. Ọ na ịma na ị ga-enyere mmadụ aka, nye onye ahụ aka. Ọ bụrụ ndị ga-abịa ị ga-enyekwa mmadụ aka, ịchọkwa ka onye ahụ sekpuru ala na-efe gị ka Chukwu. Mbanụ. Ihe ọzọ wụ ọ na ịma that enwe onye na-enye gị ị na-awọrị maka mmadụ, and ịmarọzi ihe ị ga-eme, but ịma that mmadụ ga-enyewa aka, maybe women leader, ma ọ PG, ma onye ụkọchukwu, ma onye isi family. Jekwuru onye ahụ si, hụ onye a enwe ka o si emezi, ama m ihe m ga-eme. O nwere ike iwudata ọgwụ ego ka onye ahụ chọrọ, onye ahụ letikọta ego ọnụ nyere onye ahụ aka. Ihe ọzọ wụ na ọ na mmadụ ekwugo si na ọ chọrọ igbu onwe ya, and ịma that ihe dịka mma, ma ihe dịka sniper, ma bleach, ma ihe ndị a mmadụ nwere ike ịṅụ ga-egbu ya, iwepụcha ihe ndị ahụ, mekwa ka onye ahụ dịrị safe. Then ọ bụrụ that onye a dị at risk, ọ chọrọ igbu onwe ya today, ọ n'obodo oyibo, a ga-akpọrọ onye ahụ ambulance, efugo onye ahụ na accident and emergency. A ga-ewepụchakwa ihe ọzọ a ga-ewepụchakwa wụọ ọgwụ. Enwe some people ga-awụ ha were paracetamol 100 ṅụọ ya. Paracetamol at that dose na cause liver failure, kidney failure. Nwee ndị ọgwụ ga-awụ ha bịa ha were high dose of medication ṅụọ. Ọkwa na ịma that medications ọgwụ ndị ahụ nọ
around iwepụcha ihe ndị ahụ buba onye ahụ na hospital. Family abịa together bịa nyere onye ahụ aka. So a sị na aga m ekwu okwu maka ajụjụ anọ anyị ga na-ajụ mmadụ. Anyị na-akpọ ha suicide risk assessment. Ajụjụ nke mbụ wụ ị ga-ajụ onye ahụ, onye abịakwara gị na ọ chọrọ igbu onwe ya, ị ga-ajụ ya imego plan. Onye ahụ nwere ike isi emego m plan, egotego m ọ bụ m ga-eji dọgbuo onwe m, egotego m mma, egotego m egbe. Ya wụ ajụjụ nke mbụ. Ajụjụ nke abụọ, ị ga-agwa ya ka ihe na-egbochi gị igbu onwe gị. O nwere ike isi ụmụ m ma ụdị m ma ọrụ m something. Ibido kwuwe maka ihe ahụ ka onye ahụ chetakwa. Enwere ndị ga-awụ ihe ha nidiri wụ ekpere. Gị na onye ahụ ebido kpewe ekpere. Ihe ịtọ ị ga-ajụ onye ahụ, ị ga-ajụ ya, ị na-ese afịfịa, ị na-aṅụ mmanya na-aba n'anya, because ihe ndị a bụkwa ihe ga-eme ka mmadụ chọrọ igbu onwe ọsịsọ. Ihe anọ, ị ga-achọpụta ma onye a omego ya mbụ. Enwe ndị ga-awụ ha ga-agwa gị ha dọgburu onwe ha mana nne ha bịa hụ ha ma nna ha ma enyi ha bịa chọpụta. Onye ahụ mebiri ihe a na mbụ ga-emewukwa ya ọzọ. Ịjụcha ajụjụ a niile gị chọpụta that mba, onye a ọ na-ekwu okwu maka ya, ị kwesị ịgwakwa dọkịta ya o, ma ndị ezinụlọ ya o, ma ndị ọ hụrụ n'anya ọfụma ka ha bịa nyere aka. Ọ bụrụkwa onye mmadụ ọ chọrọ igbu onwe ya ugbu a ọ na-ekwu ya, o werela ọ bụ ihe ịkpọkọ ndị mmadụ for help, ma ịkpọba onye ahụ hospital ka agaje nne onye a anya ọfụma. Biko, mmadụ igbu onwe ya wụ ihe ọ na-eme. Enwe akwụkwọ m nọ na-agụ statistics, ha na-asị that na mba ofesi dọkịta ihe ruru 300 to 400, ya wụ narị atọ to narị anọ na-egbu onwe ha every year. Ọ dịkwa mma Chukwu ajụ, mana anyị nwa ga-asị ya emekwana. Ndewo ndị be anyị. Enwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, detuo ya na comment section ka anyị na-ekwu na-aga. Ndewo unu.